Now, this our sister Ojugo Anawalo Eze. Thank you. Ojugo Anawalo Eze. I like you come this video no more mellow. Okay for video I like it. The reason why I enjoy with this type of video go that Kiyenu na Anawala ma kebe that na some things many people na maro that I try to dish it out for you for free, in as much as you have data to listen. Why am I saying this? Because there are some of the things this lady mentioned here that me as a person I did not know. This one you pick interest in it. We say okay, if I am so boy na mother 20 in another video and when mother 3 na maro maka those things on mother 5. If you get that we are losing an educational historical something in those 5. So it's better in those 5 name with the colonial also we require we educate another 5. If you get in go 10, you go 10 over 25 now, then another 10 now will require push on to mother 10. Before my name, there will be much educational purpose in doing things so that either the politicalize and make things called political and religious in everything. No, this is also learning about history, trying to learn and relearn what we thought we knew before. If as a person growing up in life you have not really relearn what you think you know, that means you are not ready for change and you are not ready for growth. Take this our channel as an example. Go through all our videos. Abone for changes from the way we have been doing videos from the beginning. That means we will not be getting much subscribers and much followers. Change happens, and once you begin to add advancement to the things in and give people more things to long for, to hunger for, then we are ready for something important. So because in this video, subscribe to our channel. Subscribe to our channel. Till I na comment section. God one. Am I here kiri? Am I here wadona? Am I here akwada? Am I here bubago? Tata di ha nya ta adene. Aga m akọwasịrị gị nya akụzigasịala gị ma ọ kpọpụtasịala gị ụfọdụ ọgwụ ndị Igbo gwọgasịrị na mgbe gboo iji wee chekwaba onwe ha. Mgbe gboo ndị Igbo awụrụ ndị ụka, so ha na-agwọ ọgwụ iji wee chekwaba onwe ha nọ. So tata m ga-akpọsịsịrị gị ọgwụ ha gwọrọ mgbe ahụ. Ụfọdụ kwụ na-agwọkwa ya lukwe ma mgbe ụka bịara wee na-agwọ ya iji wee chekwaba onwe fa. Okay? Aha nwa Ojugo Anawalo Eze donia na leta. Banye n'ụgbọ m ka m nyagharịa gị. Ọgwụ ndị Igbo gwọgasịrị na mgbe gboo. Nke mbụ bụ ekiri. Kedu ihe wee ekiri? Ekiri bụ mmadụ si ebe ọ nọ o move oge ebe ọzọ, a spiritual move, ọ bụla physical move, ọ ya eji ụkwụ, ọ ya eji aka, ọ ya eji moto, ọ ya efe n'elu fiu daa ebe ahụ. Onye anwa na-aga dịka ite ọkụ, like pot of fire. Ejigo m anya m afụ ekiri ugboro one mgbe m pere mpe nnọbe nne mama m. Ite ọkụ na-enwu ọkụ si onu ọ gaa n'elu fiu. Nne m asị ole dibịa na-ananọ. Ndị na-akwụkarịzi ekiri mgbe anyị na-etoziwu ndị dibịa, ndị oke dibịa, maka na ọ ka abịa na mgbe ahụ, mana ndị dibịa ka na-akwụ ekiri. Mana kịta enwezi ndị na-afụ na-akwụ ekiri. Mgbe m pere mpe ị ga-anọ otu ị na-ene anya n'elu ifu ite ọkụ. Ahụrụ m ọsọ m nwafụrụ ya ka ụnụ nwa ndị so m tobikonu confirm unu na comment section. Mgbe unu na-eto in the 90s, unu pere mpe in the 90s, unu na-afụ ite ọkụ na-aga n'elu otu a. Ọ na-aga with speed like ọ ga few n'elu otu a. Height ya anaghị adị too high. O nwere ike ọ bụrụ ihe dịka ihe gafetụrụ ogo unu otu a ọ ga asị na-ekiri na o nwere dibịa kwụrụ ekiri. Ekiriwe ihe ahụ. The way dibịa si move from one place to the other ekiri. Ọ na-aga ka ite ọkụ olu ebe ọ na-eje ite ọkụ ahụ ada osimi ya pụta gaba ebe ọ na-aga. O mechakwa pụta ọkwụ ekiri. Dibịa nwere ike isi ebe a kwụ ekiri ruo Benin, nwesi ebe a kwụ ekiri ruo ebe ọnwụ na ọ fast means of transport ka ọ wụrụ ndị dibịa mgbe gboo ekiri.
Nke abụọ wee wụrụ ọdụ ụna. Kedu ife bụ ọdụ ụna? Ọdụ ụna wụ ọgwụ ndị Igbo gwọrọ iji wee chekwaba onwe ha ka ha hapụ ịnwụ ọnwụ ike. Onwe ihe ike chọrọ ime onye gwọrọ ọdụ ụna, o si ebe a mesie, o disapia, o mevum, ọnya wụ ọdụ ụna. Ife ndị mgbe gboo ji agwọ ya wụ nnụnụ a na-akpọ ọdụ ụna. Nnụnụ a na-akpọ ọdụ ụna dịka phoenix ndị ọcha, ya ọ wee immortal bird, ịghọta. So ọdụ ụna anwa ka ha ji agwọ ọgwụ ọdụ ụna. Onye gwọrọ ọdụ ụna nọ na moto ahụ nwa accident, fiu, ọ pụọla landị ebe ọzọ. Ịgba ya egbe, fiu, ọ pụọla narị ebe ọzọ. Otu anwa ka ha si eme isi aga from one place to the other. Mana ihe ọdụ ụna wụkarị fọwụ ịzụ onye aha during the time of danger. Ọdụ ụna awụlọ means of transportation. Ihe wụ means of transportation bụ ekiri. Ka ị na-aghọta the difference. Ekiri wụ means of transportation. Ọdụ ụna wụ ihe na-esevu mmadụ, bupụ onye ahụ from ebe ọ nọ to another place when there is danger. Mgbe ihe ike chọrọ ime onye ahụ, pịam, ọdụ ụna ebupịa. Ka awụ nke abụọ. Nke atọ wee wụrụ akụada. Ele ihe wụ akụada? Akụada wụ ọgwụ ndị Igbo na-agwọ, especially onye esiri ike ma onye a na-eti ihe nnukwu oje gwụọ akụada. Ọ kụọ gị, ịmavuluda. Aka ya anụnwa ka power ma ọ force ọgwụ ahụ ọ gwọrọ na-adị na ya. O nidịghị ịkụsi gị ihe ike tupu ị daa, maka na ọgwụ ka o ji akụ gị ihe. Ọ kụọ gị, efioluda. O nwere ike pass ya out for few seconds. That is akụada. O so n'ọgwụ ndị Igbo na-agwọ na mgbe gboo. Biko ọgwụ ndị a na-akpọsịsị adịkwa m agwọ ọgwụ awụ m onye ụka. Ihe awụ olden day stuff ka m na-ewetara gị. Abịana na my DM ma na my messenger ebe jụwa m ele ebe m ga-agwọta akụada, ele ebe m ga-agwọta ekiri, ele ebe m ga-agwọta ọdụ ụna. Enweghị nke mma ebe a na-agwọ. Ịghọta ka m kọwakwa ya ọfụma. Agwọlụrụ m ọgwụ since Chimji wee kem. Enwelọ nke mma ebe a na-agwọ, mana etolu m n'ala Igbo wee malụchasịa ife ndị anụnwa. So akụada wụ nke ga-awụ akụọ mmadụ onye anwa daa. That is akụada. Nke ikpeazụ m ga-ekwu maka ya tata wee wụrụ ebube agụ. Ebube agụ, ndị gwọla ebube agụ ndị na-alaiki ha kwuo okwu, onwere ozi onye ọzọ ya ekwunụ. So ha gwọchaa ya, ha were bịa na ụmụnna ha kwụrụ ọtụ ikwu okwu. Ha na-ebu ibubo, ụjọ adị onye ọwụna n'ime. Inexplainable fear ga-adị everybody n'ime na ha na-ekwu okwu, ya asanwu ha okwu, ya kaụntanwu ihe ha na-ekwu. That is ebube agụ. Ha gwọchichaa ya, ha na-ebu ibubo. O nwere ndị na-enwe natural ibubo nke chi ha nyere ha. Ha kwụrụ ọtụ ikwu okwu, you fear them. Ndị ahụ onwe ndị nke ha dị natural. Nwee ndị na-agwọ ya agwọ na ha binye ọtụ ikwu okwu ma ọ gwa gị okwu ma ọ gwa gị anything, ya agbagha nwu ya agbagha. Ị dịka onye nọ under some powerful force or some control. Ụfọdụ n'ime ha ga-abịa na meeting kwuchaa ihe niile, bie okwu ndị ụmụnna na ọ na-emedu iwu, onwe ha ga-ekwu okwu until o si ebe a pụọ na ndị ụmụnna abịakazi esi, hey, olekwana ihe mere ka ihe unu ji gba nkịtị, onye abịakwucha ihe dị otu ebe unu ekwuru okwu. Onye anwa gwọrọ ebube agụ. Ebube agụ, just like the name sounds, ebube agụ. O nwere ha abụọ a na-akpọ ebube agụ, ọwụlọ nke aka na-ekwu. O nwere ọgwụ a na-akpọ ebube agụ, nke aka na-ekwu. Ebube agụ, like they carry the aura of a lion. So when they talk, they give you that fear lion gives when you look at it. That is ebube agụ. Ihe ndị asị ya n'oyibo ka okwe nghọta. Agwọ ọnya bụ ebube agụ were ya na ehija ndị mmadụ ma ha na-ekwu okwu, ya asanwu ha. They put fear in you, they use it as form of control. Ihe awa ọgwụ ndị Igbo gwọgasịrị na mgbe gboo iji wee chekwaba onwe fa. Onwe ọgwụ ndị ọzọ ịmagasịkwa ndị Igbo gwọrọ na mgbe gboo m chefuru ịkpọ afa. Biko wetere m ya na comment section. Afa m bụ Ojuga na Awalaeze, Donia na Leta Nwada Isiofia. Ka emesịa.